Nana, when man ebe 30 years. Yes, sir. Then the Gabian got a coaches. I don't want that laughter be focused. Man, no one error. Man, no one error. One boy, no more in allude on time during our mother's time. Ibianga get the focus. Him for our interview. Him for our interview. Ibianga met her interview. Him we hana baby so. I give physically one-on-one. Diana honge bia wish. A break here by spiritual online. Me pono I hear you, sir. I hear you, sir. When you're not gonna zoo on you. Oh my God. Sit down. Be careful though. One guy can bring a bia shina camera like a human. Eh? Oh, and Why you want to get there from that noise? Why you that music now? Sorry, sir. It are full 29. Which year camera? 25th November 1996. They were full and I get below to get them. Okay, man, have Megan come on social media. Nga the room away interview. Yes. They were full and I get loud. What been for? Asking you the way phone now, like a Lara myself. Yes, but I top noise down. I sang it on, I top noise there. Lazo. Notunga, let more hand no coach. There no coach. Oche jare, I go nelu wardrobe. My bingo. Don't ask again. The one your front. Look front. Look at. Look at. The man your front to check a bagako. It's when you're about ready this week. And when I'm beating Mama put. No, sir. And when I'm beating Mama put to my pure water. No, sir. Eh? No, sir. Then and there, but I won't have the mando leg. No, sir. Turn us around, where you're from. Native daughter, Talagimbo. No, sir. Deep had native daughter, Talagim before. Mba. That would have fun. Esther, yeah. Esther, you came me. Man, where's Ziggy? Sir? Man, where's Ziggy? Here's Ziggy, man, where's Ziggy? It's that full. 29. The 1 year bad. I'm Nwada Abia State. Oh my. A bad Abia. Para. A bad no more para. Amacha. A bad amateur. Methodist Church. In a moment, like in a Medibia. Bow. Oh my church. Okay, man, here in a mail bag. I've been on social media and in Ngadi room a interview. Yes, sir. Negana Godendo. Mba. I wrote in a family, you know. Mba. Debbie should watch him.
Ore. Ịgbala akwụla mbụ. Mba. Enwere mgbe ị tritiri infection mbụ. Ọ staff ka gloria ka ọwụ kwankwa ntiti. Symptoms just okike. Ọkụkọ ke na-akọ n'ihu ka ọ na-azụ. N'ihu ka ọ na-akọ m. N'ihu ọkwa ya. Ebe isi anyụ amamịrị. Mmadụ ọsọ ebe ajị na-eto. Ajụpụta ya ọkụ nwa m ọkụ. Ọ na ya nga isi anyụ amamịrị na. Yes sir. Yes sir. Mama ọrịa pa. Ọrịa supermarket. Ọrịa supermarket. Ọkụ ma ga-ele otu ị na-eshi aka ya. Otu. Na-akụ otu. Na-akụ ya aka. Anya nshimo otu ị na-eshi aka ya gị were kamera na bitewe n'ihu gị ole otu ị na-eshi aka ya. Na-eme otu. Na-esu ya aka. Nsu ya aka ya. Okay. Ụkọ ndị ike ya. Ha na-ebi ebi. Itritelie. Etritile m ọkwụshila. Enwere mgbe ị nọ na public gị anyụ ahụ ndị mmadụ elegharịwa onwe ha anya. But I no go there. Just on make a noise. Enyo na ahụ na public esa ha no there make a noise. Before ga make people noise onye arụrụ ala. Mbe. Before ga make a noise Chineke agbaga ka ọ onye mere na ije kwu isi mbe. Asị gị dem you. Ga-enyo ahụ na public nga ndị mmadụ juru elewe onye ọzọ anya and ọwụ gị ka elere anya. Ele onye eche na ọya onye ele nke nọ nyọ dị. Ọ na moto o ji m eji. Ọ na mo ji m. O ji gị enyo ya nga. Ọ kọndọktọ ka ndị mmadụ lewere anya ka ọwụ nwoke nọ gị n'akụkụ. Onye nwoke nọ n'ihu. It is very wicked. You are wicked guy. Ga-enyo ahụ ebu onye ọzọ. Mama. Them you. Onyo ahụ public. Ịgbara aja ike. Yes sir. Ị ma nri echi. Very well fuma. Gwa m ihe ọ ga-awụ nwoke lụọ gị taa ị na-aga emeli n'ezinụlọ ịbara n'ime ya as a woman. Ihe ma ị na-aga emeri enwere ụmụ nwaanyị na-ama nri echi, enwere ụmụ nwaanyị na-ama ka esi aga ozi ụlọ. Ele ihe ị na-aga emeli ịma na ọwụ ihe ndịrị gị difficult ị na-aga emeli ma nwoke lụọ gị ka ihe dị ya. Ọrụ ugbo. Mama m ya eme. Otu m ga-emeli ihe ndị ọzọ. Gịnị mere voice gị? Onwe otu kolu m dịkwa. Otu akolu gị dị. Iji aṅụ anwụ? No sir. Iji aṅụ goof? I'm aṅụ alcohol. Enwere mgbe ifentirila mbụ? Infantry. Ifentirila mbụ. Mba. Ka ihe ị chọrọ from a man ọ bịa ga-elu gị? I'm chọrọ from a man. Number one, I'm a God-fearing man. Mpaghị mụrụ gị n'afọ na God-fearing. Chineke agbaghị ọkụ onye riri eri bịara ga ịtakụshes ahụ ịbịara ịchọrọ which God-fearing. Ịchọrọ God-fearing then gị gbara bịa nga ị nọ na chọọchị ahụ ikpe gị ịhụ ụmụ mpọdụ gị na ndị sụga n'ire nọ nga onye riri eri. On the internet, you get what they got fearing. Nothing going. I sing it, them you. It's a which you got fearing. Sorry, sir. They have knock a spoon and a J. Shirion. Ibranga beg them central got fearing. But they did knock and Gajani J. Shirion. Ibranga beg them. I sing it, them you. Church I hate I own this one in Ganga brew. Hello, Maggie. So I got fearing man. They woke up sharing girl and that church now hung at their Quiggle Qualolo. Hey, you like hater.
I'm nwoke my ochoro na nwanyị. Ụmụ nwoke ole trala gị? Oge na-ejikwu m anya. Ụmụ nwoke ole trala gị? 1, 4. Kwushie okwu ike. 4. Anọ. Ma ha tara gị nyụrụ. Saa, na ofu onye ka m ndị kọzara anya ọmụ. Eleghị mere na-enyo. Eleghị iji nyụọ naanị n'ofu onye nyụọ hụ na ndị ka ọzọ. Ọ gị ka Anyị na-emeta m ọfụma. Ha? Anyị na-emeta m ọfụma, ndị kọzara na-emeta ọfụma. Onye ka emega gị ọfụma, eleghị otu o si emega gị. Mama nwe nnọọ otu o si eme ya na-atụ m ụta. Ele otu o si emega gị atụghị agụ ụtọ iji anyụwa. Mere ndị ọzọ emeteghị ya. Ele otu o si emega gị atụghị agụ ụtọ iji anyụwa. Maybe ọ maka m ka ahụcha ha n'anya, maybe onye mere ya anyị. Ụtọ nwe nnọọ tactics ọ na-eyuzu nnọọ bụ nnọọ special. Mam, ndị akọfu nwa. Na enwere tactics o use gị. Or snake in the monkey shadow. Okay, cowboy. Snake in the monkey shadow ka karate. Cowboy style. Cowboy. Na-akpọ ya. Ewu ezigbo ike ọtọ. Ewu ezigbo ike ọtọ. Ma bingo. Ele mkpu ị na-eti ma eriwe gị. Chimo. Genotype gị. AS. Blood group gị. O+. Gịnị ka ị na-arụ? Na-eme isi. Kpọọ nọmba gị. Taa? Kpọọ ya phone number. 0813 2090. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am. You watch it higher get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. 724. Awula.